Igbo mụrụ nze m ọzọ ekelele m unu. Aha m bụ JJMC, onye nchịkọta na onye na-ahụ maka ka anyị kpọtụrụ ndị agbata obi, onye na-esere m ihe osise na onye na-emekwanụ ka unu na-anụ olu m. Onweghị onye ọzọ ọ bụ na-abụghị David Braham, na onye na-ahụ maka igwe kọmputa bụ Nwaada Uchenna Obinna. Igbo, ana m asị afọ amakwara unu mma. Ana m anabatakwa unu ọzọkwa n'afọ a bụ 2019. Ama m na ndị niile lara ụlọ obodo ha dị iche iche maka mmemme ekeresimesi na nke afọ ọhụrụ, onye ọbụla lọbatachala na Houston, na Texas, Dallas, Austin, n'obodo Amerịka anyị nọ n'ime ya. Ana m asị ụwa mara unu mma. Ama m na onye ọbụla hụrụ na village ugbu a maọbụ onye ọbụla ka nọkwa ebe ahụ enwere ike o riele ego ụgbọ ya, mana Chineke ga-emerịrị ebere, onye aha alọghachikwe ọzọ. Amakwa m na ọrụ amalitele, agụmakwụkwọ amalitekwala, mana tupu anyị amalite agbata obi nke izu a, ka anyị kpọbatanụ ndị Victory Worship dịka ha sụrụ ya n'asụsụ oyibo, nke Sister Ifi Obi kpọrọ abụ a oke nkume ebighị ebi. Gbadata nara ekele n'ihi na o megbala ahụ ịkpọbata anyị n'ime afọ ọhụụ abụ afọ 2019. Lekwanụ Ifi Obi. Ndewo Ifi Obi na-abụ ahụ ijiri sị oke nkume ebighị ebi, ama amasị amasị ka ọ bịa nara ekele, n'ihi na ma ọ wụrụ ndị ngwa Chineke emegbala ahụ iji wee dubata anyị n'ime afọ ọhụụ a bụ 2019. Ebe o dubatakwara na anyị n'ime afọ a, amaara m na afọ a ga-abụrụ anyị afọ ngọzi. Ihe ọbụla anyị tinyere aka n'ime afọ a, ọ ga-abụ ngọzi. Obodo ọbụla anyị batara n'afọ a, ọ ga-abụ ngọzi ngọzi. Itinye ụkwụ n'Europe, ọ ga-abụ ngọzi. Gị etinye ụkwụ n'obodo Amerịka, ọ ga-abụ ngọzi. Gị gaa na embassy ji na visa,
ọ ga-abụ ngọzi. Gị gakwa ebe ị na-ele ule, ọ ga-abụ ngọzi. Ebe ị na-achọ ọrụ, ebe ị na-arụ ọrụ, ebe niile, n'ụgbọelu, n'ụgbọala, n'ụgbọ mmiri, ihe niile a ga-abụ ngọzi. Ya mere ụmụnna m, a ga-eji kpọbata enyi anyị nwoke bụ Prince Chinedu Nwadike ka onye anyị abụ a ọ kpọrọ afọ a ga-abụrụ anyị afọ ngọzi. My name is Prince Chinedu Nwadike, aka Oku Bachi Akajingozim, Afongozim, Top Praise, and God of Vengeance.
ga-enweta ego gị. Ọ bụ ego ka ị na-achọ, ego ga-eru gị aka. Ị ga-enweta Agwa ego ekere gị. nwa ngwere ruo ọtụtụ brọda m dị n'ala. Afọ ngozi mee, ihe a bụ afọ nchawa m. Afọ ọla ebube. Afọ nchawa mee, n'afọ a m ga-amụke Afọ ọla dịka ebube. kpakpando dị n'igwe. Ndewo Chinedu Nwadike. Prince ka a na-akpọ gị. Prince Chinedu Nwadike na-abụ aha inyere anyị ijiri sị n'afọ a na anyị nọ n'ime na ọ ga-abụrụ anyị afọ ngọzi. Ọkachasị na ikwuru sị ebe ọbụla anyị zọbara ụkwụ na ọ ga-abụ ngọzi. Ebe ọbụla anyị tinyere aka na ọ ga-abụ ngọzi. Ọ ya mekwara ụlọ ọrụ BNT Channel 15.7 na-agọkwara anyị ọfọ ogologo ndụ, na-agụrụ ndị enyi anyị ndị na-ewetara anyị ihe anyị ji na-agbasa n'ikuku. Otu ahụ kwa ka onye nwe ụlọ ọrụ BNT Channel 15.7 bụ Marsha Finton ji na-agọrọ ndị na-ewebatara ya ozi a na-agbasa ebe a. Ọ na-agọrọ ha ọfọ ogologo ndụ sị n'afọ a bụ afọ 2019 na ọ ga-amara anyị mma, ọ ga-ewetara anyị ngọzi ebe ọbụla anyị zọbara ụkwụ. Oriakụ ya kwa bụ Dorothy Finton na-ekpekwara ụdị ekpere aha sị ka ha rabụ ndị na-ele ihe onyonyo BNT Channel 15.7 n'afọ a na ọ ga-abụrụ anyị afọ ngọzi ebe ọbụla anyị tinyere aka, ebe ọbụla anyị zọbara ụkwụ. Nwaanyị ahụ na-ekweghịghị ọlụlụ n'afọ 2018, n'afọ a ị ga-alụta ya. Ụgbọala ahụ ị na-azụta ha n'afọ gara aga, n'afọ a ị ga-azụtarịrị ya. Ọbụnadị ihe niile bụ ihe kpochiri akpochi n'afọ ndị gara aga, n'afọ a ọ ga-emepere. Ụdị ekpere ahụ kwa ka onye na-ese ihe osise na onye na-ahụ maka agbata obi na-emekwe ka unu ahụ anyị bụ David Brigham na-ekpekwa ụdị ekpere ahụ sị afọ a na ọ ga-abụ afọ ngọzi. Ebe niile anyị tinyere aka, ebe niile anyị zọnyere ụkwụ na ọ ga-abụrụ anyị ngọzi. Kedụkwanụ maka nwada onye nke na-ahụ maka igwe kọmputa na BNT Channel 15.7 bụ Uchenna Obinna na-ekpekwa ụdị ekpere ahụ si ka ha rabụ ndị na-ewetara anyị ozi anyị na-agbasa n'ikuku ebe a. N'afọ a ebe ọbụla onye ọbụla tinyere aka ọ ga-abụ ngọzi ngọzi. Ihe ọbụla uwe ihe ike na-ekweghị gị wee mefuo n'afọ 2018, n'afọ 2019 a ma ọ bụ nke bekee kpọrọ afọ 2019 anyị nọ n'ime ihe, ebe niile zọnyere ụkwụ ngọzi ngọzi. Promotion ga-abụ n'ụlọ ọrụ. Mụ onwe m kwa na-eweta ihe omume a bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi. Otu ekpere ahụ ka m na-ekpekwe si ihe niile bụ ihe ndị unu na-enwetaghị n'afọ a, afọ gara aga, n'afọ a ọ ga-abịa nyafụ nyafụ. Aka unu niile ga-eju na ngọzi ngọzi. Ụmụ unu ha ga na-apụ apụ na-abata abata. Unu ga-aga n'ụgbọelu lọta n'udo. Unu ga-aga n'ụgbọ mmiri lọtakwa n'udo. Gaa n'elu ala pụọ apụọ batakwa abata. Ụkwụ ije agaghị akpọ unu. Ihe ndị a bụ ekpere nke anyị na-ekpe. N'ime ya, gị onye na-ege anyị ntị n'ihe omume a, ka anyị gaa kpọtụrụ ndị na-akwado anyị n'ihe omume a bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi. Keep watching BNT, your home of television shows and entertainment. Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị alọghachile ebe anyị jiri jee kpọtụrụ ndị na-akwado anyị n'ihi na Igbo tụrụ ilu sị ọkụkọ hapụkwụ m, gịnịkwanụ ka ọ ga-eji wee zụọ ụmụ ya.
mmanụ akara dịkwa n'ụtọ ọwụ onye ratụ ibe ya aratụ. Igbo na-atụkwa ilu si imenyere nwa ogwugwu gị menyere nwa nnọsi ike gị lekwe da nne die nọ n'ụlọ wee menyekwara ya. Dịka anyị ka nọkwa na BNT Channel 15.7 na Houston, Texas, ebe anyị nọ na-ewetara unu ihe omume anyị bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi nke afọ 2019. Aka bụkwa m enyi unu nwoke onye nchịkọta na onye na-ahụ maka agbata obi a bụ JJMC. Dịka anyị batakwaranụ Chineke mere anyị wee bata afọ a ya ewere duru anyị odumije dubata anyị nye anyị ogologo ndụ. Ihe anyị na-ayọ bụ ayọ anyị na-ayọ onye ọbụla bụ chebara onwe gị echiche gịnị ka ị ga-enye Chineke n'ime afọ a, n'ihi na Chineke emegbala ahụ dịka onye ngwa kwurie. Chineke arụọrọ anyị ọtụtụ ọrụ. O nwere ndị o nyere ụmụ, o nwere ndị o nyere promotion dịka ndị bekee na-atụ ya maọbụ ibuli mmadụ n'ọkwa elu. O nwere ndị o nyere ụgbọala, o nwere ndị o nyere nwunye, o nwere ndị o nyere di, o nwere ndị o nyere ụlọ. Ọ gịnị ka ị ga-enye Chineke? O nwere ndị o mere ha alụta di ahụ na-ekweghị nlụta, nwaanyị ahụ na-ekweghị nlụta. Ọ dịghị mma Chineke mere gị ihe ndị a, gị bịaruo na chọọchị gị bịa agụrụ anyị agbamaka bịakwute onye ka ị gbara aka bịa na onye mere gị ihe ọma niile ndị a. Ya mere ụmụnne m, anyị ga-eji wee kpọbata Evangelist James Arum ka onye anyị abụ a nke ọ kpọrọ wee jụọkwa ajụjụ sị gịnị ka anyị ga-enye Chineke. Gịnị ka m ga-enye gị igbe kere chetụ m n'ihe ọma niile mere mgbe m nọ n'agụụ maka ihe dum o mere ka iji na-ekele. Otito dịrị ya, eze kasị eze dum. Gịnị ka m ga-enye ya, o Chukwu bi n'igwe, n'ihe ọma niile o mere mgbe m nọ n'agụụ maka ihe dum o mere ka iji na-enye ekele. Otito dịrị ya, eze kasị eze dum. Gịnị ka m ga-enye ya, o Chukwu bi n'igwe, n'ihe ọma niile o mere mgbe m nọ n'agụụ maka ihe dum o mere ka iji na-enye ekele. Otito dịrị ya, eze kasị eze dum.
ndewo Evangelist James Arom na-abụ aha na egwu aha ịnụ na-ajụ sị gịnị ka ị ga-enye chi gị. Ọ dịghị mma ịjụma ihe ị ga-enye chi gị. Baa n'ebe a na-eri ihe zụrụ ezigbote ihe, gaa n'ụlọ ụka wee tụọ mma kwupụta ihe ọma Chineke mere gị n'ime afọ gara aga. Odumije wee dubatakwa anyị n'ime afọ a. Ya mere ndị na-ege anyị ntị n'ime afọ a, ọkachasị n'ihe omume anyị abụ ka anyị kpọtụrụ ndị agbata obi. Ọ bụrụ na inye Chineke ga-abazi na warehouse ya wee nye gị nke ka nke o nyere gị, n'ihi na ọ wụ inye ya onye gị, n'ihi na onye na-enye enye ka a ga-enye. Dị ka anyị batara n'ime afọ 2019, jee were ihe dị mma chụọra Chineke aja. Jee were ihe dị mma gosi na Chineke na o nyere gị ndụ, na o nyere gị nwa, na o nyere gị ụmụ, na o nyere gị ụlọ, nyekwe gị ụgbọala, bulie gị elu ebe ị na-arụ ọrụ. Ọ bụrụ na ime nke ahụ, Chineke nna ga-enye gị, nye gị nke ọnụ ọchị ga-eji wee waa gị, ga-enwe ike soro ibe gị wee ṅụrịa. N'ikpeazụ ka anyị na-apịachi mmemme a n'izu a, ọkachasị n'ọnwa a, ọkachasị n'afọ a bụ afọ 2019 nke anyị batara. Ya mere, biko nwanne m, Chineke dubatara anyị n'ime afọ a. Ọ dị mma ka inye ya ekele. Ọ dị mma ka ikwupụta ọgụ na afọ ọma nke Chineke mere gị. N'ihi ya, eji m aha Chineke na-asụ unu, onwe nkwa nwa ebule gbafọrọ, mgbe ruru tara ya, ya agbapụcha ya. N'aha onye mere m maọbụ onye pịrị m aka n'igwe, onye na-esere m ihe osise bụ David Brigham, na nwaada na-ahụ maka igwe kọmputa bụ Uchenna Obinna, na mụo JJMC, onye na-ahụ ma na-eweta ka anyị kpọtụrụ ndị agbata obi. Tinyekwara onye isi nwe ụlọ ọrụ BNT Channel 15.7 bụ Marsha Fenton na oriakụ ya bụ Ijeọma Dorothy Fenton. Lekwanụ Evangelist James Arom na-abụ a ọ kpọrọ Jizọs setụlụ m. Jizọs ga-esetụlụ anyị n'afọ a n'aha Jizọs. Ude m na-asụ akwa nke m na-ebe, naanị Jizọs na-eme m mara abụ. Akwa nke m na-ebe ụtụtụ ehihie n'abalị n'ezie, naanị Jizọs na-eme m mara abụ. Jizọs setụlụ ọnụ m ka nkwụsị na gị nsogbu. Jizọs setụlụ ọnụ m ka nsọrọ ibe m ṅụrịa. Jizọs setụlụ ọnụ m ka nsọrọ ibe m ṅụrịa. Jizọs setụlụ ọnụ m ka nsọrọ ibe m ṅụrịa. Mere na ya oke narịa, omemma mmadụ lara. Jizọs setụlụ ọnụ m ka nsọrọ ibe m ṅụrịa.
Jesus settle on no more daddy. Console be mongorea, Jesus settle on no more. Console be mongorea, Jesus settle on no more. Console be mongorea, Jesus settle on no more. Console be mongorea. Settle on oge nke merụlanụ mere m imere ibe m Jizọs onye ọma aka ngozi ka mgbe bịa n'iru gị papa agbamaka mara bịakwute gị ọkwa eme nwata ka emere ibe ya ọkwa ịma n'obi ga dị ya ma n'elu ụwa ebe isi mụ ya na m ga-ayọta enwere m okpukpe na ị ga-emere m mma ya mere chọrọ m ma ochie ya dadi ka soro ibe m yọrọ ịbara n'ime gị dadi ka kwụsị nye gị nsogbu Jizọs setụlụ ọnụ m ka nsoro ibe m ṅụrị ya Jizọs setụlụ ọnụ m ka nsoro ibe m ṅụrị ya mere ya nke narị ya ka nsoro ibe m ṅụrị ya Jizọs setụlụ ọnụ m ka nsoro ibe m ṅụrị ya Jizọs setụlụ ọnụ m be mongorea Jesus settle on no more cancel be mongorea echetawamo akụkọ ihe mere na akwụkwọ nsọ ihe mere na tu obodo onye nke dị ya nwụrụ anwụ ya na otu n'ọkikpe onye nke na-adị atụ egwu Chukwu nke ọ jatụ egwu mmadụ chacha onye ajadu agụ wee wejekwuru ya ọ sị ya nna m ukwu nyere m aka o nwere sambọọdụ onye nke na-achị nara m ana m maka n'ezie na-enwe m na-ele m aka mana onye ọkikpe ahụ atụpụrụ ya ọnụ maka na matara na ọ dịghị okporo nke jiri bịa ma mgbe onye jadu agụ onye ketara ya nsogbu onye ọkikpe ahụ wee kwuo okwu n'ime obi ya wee sị ọ bụ eziokwu na ndị mata egwu nke Chukwu nke jatụ egwu mmadụ n'ime ụwa mana ọ bụrụ na nrapụ tisi umealụ n'ime ụwa taa n'ezie ọ gaghị ekwe ka ṅụọ mmiri tọgbọ iko o wee mere jiwu mmadụ ihe ahụ ka nara ya jiwu mmadụ wee mere ọgụ wee nara be ya ọkụ na ọgụ na ebe ọ bụ na mmadụ nke ụwa onye nke na-adị ya tegwu Chukwu maọbụ mmadụ nwere ike n'ihe ka nara ya n'ihi nsogbu nke na-ene ya ọ bụ na Jizọs agaghị emere ndị nke na-emere ya kwa setụrụ ome ma mmadụ rọrụrụ setụrụ ọnụ m ka nkwụsị na-ege nsogbu Jizọs setụrụ ọnụ m ka nsoro ibe m ṅụrị ya Jizọs setụrụ ọnụ m ka nsoro ibe m ṅụrị ya Jizọs setụrụ ọnụ m